akpọkọla obodo dịgasị iche iche na Anambra steeti ka ha sonye na amụma ọdịmma dịgasị iche iche na amụma aganiru nke ọchịchị gọvanọ Chukwuma Soludo na Ibagide. Kọmishọna na-ahụ maka ihe na-eme n'ụlọ bụ Chief Chikodi Anara kpọrọ okwu a n'oge ọ na-agbape ọnụ ụzọ ámá alụlụ ma donye site n'aka otu a kpọrọ Concerned Members of Umuru Village Nnobi na kansụl obodo Idemmili South. Paul Ezeoke ji akụkọ abịa n'uju. Nara mgbe ọ na-eto ndị Umuru maka ịmalite amụma bụ onye nke kwuru na ọ ga-enye aka fụ na enwere ezi nchekwa na ebe ahụ ma gwa obodo ndị ọzọ dị na steeti a ka ha ṅomie ihe ndị Umuru mere site na ịtụnye ụtụ nke ha iji wee kwado na enwetara ebumnobi gọvanọ Soludo iji wee lụọ obodo nke onye ọbụla ga-ebi n'udo na-enweghị ihe aka mgba ọbụla. Ọ sịrị na gọvanọ Soludo bụ onye nke kwụsịrị ike na agha ọ na-ebuso mpụ na ihe ọjọọ dị iche iche iji wee fụ na enwetara obodo onye ọbụla ga-anọ na-enweghị ihe ahụ maọbụ ihe iche aka mgba ọ na-enwe. N'okwu nke ya ka nnukwu onye ndụmọdụ gọvanọ n'ihe gbasatara nchekwa bụ retired Air Vice Marshal Ben Chiobi sịrị na amụma nke gbasara amụma gọvanọ Soludo n'efu na-esi na ime obodo wee nweta ụsa nye aka mgba ọbụla na-echere steeti a ma rụtụ aka na ndị Anambra na ndị Igbo bụ ndị eji ijikọ aka ọnụ na mmepe obodo wee mara iji wee kwado ihe gọọmenti na-eme. Air Vice Marshal Chiobi bụ onye gosipụtara ntụkwasị obi o nwere n'obodo dị iche iche na ndị ọ dị n'aka ga-agbaso amụma nke ga-enye aka ịfụ na ewepụtara ụlọ mmepụta akụ nke ga-enye ndị ntorobịa ọrụ. N'okwu nke ya ka nnukwu onye ndụmọdụ nye gọvanọ n'ihe gbasatara ịkwado ndị ntorobịa bụ dọkịta Nancy Omenugha bụ onye nke sokwa wee rụta otu n'ime mgbochi nchekwa sịrị na mgbochi nchekwa nke dị 20 bụ nke adọnyegoro 10 n'ime ha ebe ha kwesịrị ịdị, ebe ndị ọzọ bụ nke a ga-adọnye na mgbe na-eteghị aka. Ka ọ na-ekwu okwu ka onye bụbu onye President General nke Nnobi Town Union bụ dọkịta Mike Omenugha bụ onye nke rụkwara ofu n'ihe mgbochi nche a toro Chief Ọgụgwa na-emelu maka ịmalite amụma ma tokwe ndị ọzọ ndị tụnyere ụtụ nke ha ịfụ na o nwere isi ma kọwaa sị na amụma bụ nke ga-abara onye ọbụla na ọ bụghị sọ ndị Nnobi. Onye bụ onye isi ndị ntorobịa na obodo Umuru dị na Nnobi bụ Chief Ọgụgwa na-emelu bụ onye nke rụtara mgbochi nchekwa 8 sịrị na ya bagidere amụma iji wee kwado ihe gọvanọ Soludo na-eme iji wee fụ na enwere ezi nchekwa na steeti a ma kwee nkwa na ya dị njikere itinye okwu ụtụ nke ya iji wee kwalite obodo Nnobi na Anambra steeti ma gwazie ndị ọ dị n'aka n'obodo dị iche iche ka ha nwee aka ọrụ ma tụnye ụtụ nke ha na mmepe obodo nke ọ sịrị na ọ ga-enye aka mee ka ha kwụrụ n'ụkwụ ha ma gbochie ha itinye anya na mpụ dị iche iche na ndị ọzọ. Site na Nnobi nke dị na kansụl Idemmili South, abụ m Paul Ezeoke, aka ụwa ABS.